were hazi ụmụaka taa bụ gboo tata bụ gịnị tata bụ ahịa orie abalị mbụ n'afọ 7 n'afọ ọma nke Chineke bụ 2025 ebe ọ na-eme bụ n'ebe na Super 93.3 ebe ọ na-eme bụ na Anambra Broadcasting Service 88.5 n'ebe na Anioka na Anambra State o mehie n'isi edezi n'ọnụ Ugudibeze aha ya bụ Amaka Ajero Ugudibeze ka a na-echi ya ọ bụ na ịchọ ịfụ ya ịchọ ịkpọkọ ọsị ịkpọ Ugudibeze na ya maka eze ji eme ọnụ Ugudibeze ọra ndị ọma na-ege anyị ntị anyị ekelela ụnụ maka na ndị Igbo si na eze oke ehere udele atụtụ ngịga anyị abịakwala ọzọ imetụ n'obi ọma site n'asụsụ anyị asụsụ nke Chineke nyere anyị asụsụ anyị ji eme ngala dịka mgbe na-agụ akwụkwọ ịbịa n'afọ eji wee mara anyị na-eyi mgbe asị ndị bekee ndị iti akpọ ya my language my pride nke pụtara na asụsụ anyị wụ ngala anyị asụsụ Igbo amakakwanụ biko nụ kpọdebe nwa gị kpọdebe nwunye di gị kpọdebe ikwu gị ibe gị ndị hụrụ n'anya ka ha bịa were ochie nọrọ ọdụ gaa anyị ntị n'onu ka anyị tụnye ha azụ maka na anyị si uru wee bịa ndewonu ịchọ ka obi dị mma ịtụọ m ihe Chukwu amaghị ọmụnwa bụ nwanne ya mụchara je m nwa amụrụ ndị ọzọ amụma ada n'elu amụrụ ndị ọzọ amụma ada n'elu mụnwa bụ Ogbuefi tụrụ agwa Igbo efitụrụ agwa ịkpọ m Ogbuefi Maazị Chukwu Ejimara ihe Chukwu amaghị nwa amụrụ amụ nna ya ndị ọzọ daa n'elu nwanne ya mụchara je m nwa anyị na-ekene ndị Igbo etu a ka ọ dị ka o si onye apụ na ọ bụ ụnụ pụọ ọ ga-adị gị ihe egwu Rifco Energy and Construction Company Limited, a subsidiary of Fieldworks Group of Coils. We construct roads, bridges, we build edifices. We are giant in power supply sector, power transformers and solar lights of any sort. Our physical construction methodology in design, engineering, material selection, safety measures and environmental concern are top-notch in road construction. Our appetite on harmonization of ground contamination, groundwater protection and vibrations has elevated us to the top echelon of group construction industry. Rifco Energy and Construction Company Limited is dependable partner in environmental waste management services, sludge evacuation and erosion control. Our office is at number 11B Emekuku Street, D-Line, Port Harcourt, Rivers State, Nigeria. Plant Yard, Kilometer 19, Aba Port Harcourt Expressway, Oyibo, Rivers State. Call us on 0803 310 0782 or email us at rifcomenergy@yahoo.com. Rifcom Energy and Construction Company Limited. Quality job delivery is our hallmark. Excellent services is our trademark. And honesty is our benchmark. Oyanwa, anyị jere kene ndị ziri ozi a bụ onye ndu onye isi onye bụ onye jiri ozi bụ Chief Oyster Fidelis Nweke nyanwa bụ onye isi ọrụ nke ndị Rifcon Nigerian Limited. Ndị a bụ ndị si na asụsụ omenala Igbo ga-adị anyị ga-ekene ya ekene mgbe oge ruru. Unu echefukwana na ọ na Anambra Broadcasting Service 88.5 n'Ọka ka anyị na-abịara anyị na-agakwa ihe onyonyo nke ndị na akpọ Facebook ihe onyonyo nke a ndị na-akpọ ya Facebook ihe onyonyo a ịgbanye mepee ekwentị gị ipinye pikim Anambra Broadcasting Service ifu anyị ebe anyị dị ndụ dịka ndị Igbo na-eme ihe ndị Igbo na-eme ifu ụmụ akwụkwọ ndị isu anyị ọcha ifu ụmụ akwụkwọ ndị Urum ebe ha nọjụ ọfụma gị na anyị ntụ na-ekwene ka anyị bụ Ugudibeze ka anyị banye na ihe kọwara ha etu anyị si ụmụ akwụkwọ anyị etu anyị si bịa. Ndị ọma ndị ụlọ ha ga-anọrịta taa gụnyere ụmụ akwụkwọ si na Community Secondary School Isu Aniocha
aha ha bụ mmadụ bụ eze Chisom na Eleshi Chinasa Esther, onye nkụzi duru ha wee bịa. Anyị na-ekelekwa gị. Aha ya gụnyere Edochie Obianuju na onye nchịkọta maọbụ onye nlekọta ụlọ akwụkwọ a bụ Odoziakụ Josephine Edochie. Anyị ewere sịkwa na ndị ọzọ ha na ha na-asọ mpi a bụ ndị ụlọ akwụkwọ Community Secondary School Urum. Ụmụ akwụkwọ ha gụnyere Chukwujekwu Chiemerie na Ọraṅụsị Ifesinachi. Onye nkụzi duru ha wee bịa ya bụ njem bụrụ Emenike Lovelyn, ebe onye nchịkọta ụlọ akwụkwọ a bụ Odoziakụ Onyekwere Rita Ngozi. Anyị ekele ụlọ ọzọkwa. kene ha na ụzọ pụrụ iche. Ka anyị nụgodo onu ndị ụlọ akwụkwọ ụmụ akwụkwọ ndị bịanụ, kpọọ ha ka anyị n'onu ha. Kene ndị Igbo. Mmadụ bụ eze Chisom. Ebe ka o si? O si na Community Secondary School Isu Anịọcha. Ngwa kene ndị Igbo. Ndị Igbo mma mma nụrụ. Onye ọzọ wụkwa Elechi Chinasa Esther, Community Secondary School Isu Anịọcha. Igbo be anyị mma mma nụrụ. Anyị wee banye na Urum Community Secondary School. Ọ gụnyere Chukwujekwu Chiemerie. Ndị Igbo be anyị ekene unu. Tinyere Ọraṅụsị Ifesinachi. Ndị Igbo be anyị chi anụ ọnụ. Ọ dị mma. Kwụna anụgo onu anyị. Ụmụ akwụkwọ kwukọta n'ọnụ. Kedu ka atụmatụ a dị ọnụ? Ka anyị nụọ n'ọnụ kwukọta n'ọnụ. Ọ dị anyị obi mma. Ọ dị anyị obi ụtọ. Daalụnụ. Ogbudibeze. Nwoke eze ji Ngwa ka anyị gbapụ ya ọsọ na anyị nwere ụdị. ngwa ka anyị kọọ n'ubi onye dara ihi na oge abụghị nwanne mmadụ. Anyị na-akpọlite ndị Community Secondary School Isu Anịọcha mmadụ bụ eze Chisom site na ọnụọgụ nke 20 wee ruo na nke 13. Họrọ ajụjụ gị. Ajụjụ nke mbụ gị. Ajụjụ ọbụla masịrị gị ịchọ ka ajụọ gị site n'ọnụọgụ a gwara gị, họrọ nke ị chọrọ. Ya nke 23. Na-ekwusi okwu ike ka ọra na-anụ olu gị. Ngwa anyị ajụọ ajụjụ wee sị gị, olee mmeju okwu a agwọ otu onye hụrụ? Nke mbụ asị gị na-ebu oke ibu. Nke abụọ na-arị elu okpesi. Nke atọ na-aghọ eke. Nke anọ na-elo ibe ya. Na-ebu oke ibu. O mere ke ọ dara ya. Onye otu ya bụ Elechi Chinasa Esther nyere ya aka. Ọ na-aghọ eke. O nwere ya. Anyị na-akpọlitekwa ndị Community Secondary School Urum. Chukwujekwu Chiemerie, họrọ ajụjụ gị. 33. Ifeele ya. Anyị si site na 20 wee ruo na 24. O wee sị gị, kedu nke na-eso gị n'omenala Igbo? Nke mbụ ịgba mgba. Nke abụọ ịwa ọjị. Nke atọ ịkpọ isi ala. Nke anọ ishi ọzọ. Ịgba mgba. O mere ke ọ dara ya. Onye otu ya Ọraṅụsị Ifesinachi nyere ya aka. Ọ sị gị ajụjụ sị gị, kedu nke na-eso gị n'omenala Igbo? Nke mbụ ịgba mgba. Nke abụọ ịwa ọjị. Nke atọ ịkpọ isi ala. Nke anọ ishi ọzọ. Ikpo isi ala. O nwere ya o. Anyị abakwa na Community Secondary School Isu Anịọcha. Elechi Chinasa Esther, họrọ ajụjụ gị. 20. Ọ sị gị asụsụ Igbo nwa afọ Igbo ọbụla ga-anụ ma ghọta ya nke ọma ebe ọbụla ọ nọ gụnyere nke mbụ okwu mbite. Nke abụọ olu ndị. Nke anọ ekwurekwu. Nke atọ ekwurekwu. Nke anọ Igbo izugbe. Igbo izugbe. O nwere ya o. Anyị aba na Community Secondary School Urum. Ọraṅụsị Ifesinachi, họrọ ajụjụ gị. 24. Azaala ya. 25. 25 wee sị gị oge eji amatakarị agụmagụ ọdịnala bụ Dutch.
nke mbụ n'abalị ma ọnwa na-eti, nke abụọ n'ụtụtụ ma esiwe nri, nke atọ n'ehihie ma abatawa akwụkwọ, nke anọ na mgbede ma mmiri na-ezo. n'abalị ma ọnwa na-eti. O ji ya o. Anyị aba na Community Secondary School Isuani Ọcha. Mmadụ bụ eze Chisom, họrọ ajụjụ gị. 26. 26. 26 wee sị, n'ala Igbo nwata nwoke ọbụla ga-anọrịrị abalị dash tupu ebie ya ugwu. Nke mbụ wee sị gị 22, nke abụọ asị gị 8, nke atọ asị gị 6, nke anọ asị gị 4. 8. Abalị 8 o nwere ya. Ngwa ndị Community Secondary School Isuani Ọcha na akwanụ ya jide o. Anyị abatago ebe ụlọ anyị na-akpọlite Elemchichi Nasa Esther. Ọrụ ajụjụ gị. Ngwa o gbuo n'oge ka anyị banyezie na Community Secondary School Uru. Anyị na-akpọlite Chukwujekwuchi Emerie. 21. 21 wee sị, kedu nke eji aga ije? Ịma na abịa na asụsụ Igbo anyị nwere ụkwụ, nwee ukwu, nwee ukwu, nwee ukwu. Abịa kedu akara ụdaolu ga-eme etinye wee ma na ọ bụ ụkwụ ka a na-ekwu maka eji aga ije? Elu. O mere ka ọ dara ya. Onye otu ya Chukwu ọrụ ahụ si Ifesinachi gbatịa ya onu. Kedu akara ụdaolu na-egosipụta ụkwụ? Origo oge ya. Ngwa anyị abaa na Community Secondary School Isuani Ọcha. Elemchichi Nasa Esther. Ụda nsụda na ụda elu. O mere ke ọ dara ya. Onye otu ya mmadụ bụ eze Chisom nyere ya aka. Ụda elu na ụda nsụda. O mere ke ọ dara ya. Nke akagbugo ya. Ihe eji mara ụkwụ bụ akara ụdaolu na akara ụdaala. Pụ. Anyị aghọtara ya. Ngwa ka anyị gbapụkwa ya ọsọ n'ihi na oge abụrụ nwanne anyị. Anyị alaghachila ala Community Secondary School Uru. Isuani Ọcha. Isuani Ọcha. Anyị na-akpọlite mmadụ bụ eze Chisom. Isuani Ọcha họrọ ajụjụ. 24. Azago ya. 28. 28 wee sị, kedu ebe na-arụrụ ọrụ dịka enyemaka ngwa n'ebe a? Nke mbụ ha gara n'ahịa, nke abụọ onye nkụzi bi na Nsụka, nke atọ anyị na-agụ ego, nke anọ ọ sị na ofe ahụ jụrụ oyi. Kedu ebe na-arụrụ ọrụ ebe a dịka Kpagharịkwara ha ya ọzọ. Ọ sị gị n'ebe a kedu ebe na-arụ ọrụ dịka enyemaka ngwa. Nke mbụ wee sị gị ha gara ahịa, nke abụọ onye nkụzi bi na Nsụka, nke atọ anyị na-agụ ego, nke anọ ọ sị na ofe ahụ jụrụ oyi. Ha gara ahịa. O mere ke ọ dara ya. Onye nkụzi bi na Nsụka. O mere ke ọ dara ya. Anyị agbaba na oge aga na ebe na-arụrụ ọrụ ebe a dịka enyemaka ngwa bụ anyị na-agụ ego. Anyị mara ọ na-egosipụta ihe na-eme ihe ka na-eme anyị na-agụ ego. Ya gazie. Anyị aba na Community Secondary School Uru. Chukwujekwuchi Emerie họrọ ajụjụ gị. 30. O wee na-ajụ gị sị, ji na ede bụ nri oriri na-arụ ọrụ ebe a dịka dash. Nke mbụ
mbụ ụzọ, nke abụọ njikọ, nke atọ ngwa, nke anọ enyemaka ngwa. njikọ, Ọ rụrụ ebe a dịka njikọ, o nwere ya ka mkpụrụ okwu abụọ ha anyị na-ekwu maka ha. Anyị abaa na Community Secondary School Isianiọcha. Anyị na-akpọlite Elemchichi na asa Esther 27. 27 wee sị họpụta nke anyị na-esite na ụlọ amụta na ọmụmụ asụsụ Igbo. Họpụta nke anyị na-esite n'ụlọ amụta na ọmụmụ asụsụ Igbo. Nke mbụ asị gị ọgụgụ, nke abụọ ọdịde, nke atọ ikwu okwu, nke anọ idebe ihe. Ikwu okwu. Ya o nwere ya dị iche iche ọwa anyị na-ekwekwa ya na-amụta asụsụ Igbo. Ngwa anyị aga-achịkwa n'azụ na Community Secondary School Uru. Ọra ahụ si ife si na chi. Ọra ajụjụ gị 27. 27 ka a zara ugbu a. 28. 28 azago ya. 29. 29. Ọ sị gị na Lagos ka ọ mụrụ nwa. Na Lagos ka ọ mụrụ nwa. Ọ sị gị na rụrụ ọrụ ebe a dịka nnọchiaha, mbụ ụzọ, enyemaka ngwa na njikọ. Nnọchiaha. O mere ke ọ dara ya. Onye otu ya ngwa gbatịa ya onu. Chukwu ji ekwuchi emere. enyemaka ngwa, Enyemaka ngwa o mere ke ọ dara ya. N'ebe a na-arụrụ ọrụ dịka mbụ ụzọ. O bụ ụzọ na ahịrịokwu niile ndị a mere gịnị a na-akọwa. Ka anyị gbapụ ya ọsọ baa na Community Secondary School Isianiọcha. Anyị na-akpọlite gị mmadụ bụ eze Chisom. kpọpụtara ha ihe ndị nke na-ahọrọbeghị, ajụjụ ndị nke na-ahọrọbeghị, kpọpụtara ha ka ha mara ebe ha ga-esi ga-abanye. Ọ fọrọ 21. Ngwa ndị be anyị ịma na a sị na ihe tọwa nwata ụtọ ọra jisie mkpịsị aka ya. Ọ dịzikwa ka asụsụ Igbo ga-atọbiela anyị ka ya nwazi mgbe ji wee zacha ya. Ewee sịkwa na ọ bụghị naanị onye dị ndụ ka onye nwụrụ anwụ ka a na-agbazi isi, a na-agbazi Igbo bụ Igbo ndị ọma aji eme ọnụ. Asụsụ na omenala Igbo ga-adị. Onye si na asụsụ na omenala Igbo agara adị, anyị na-asị mba. Unu echefuna nọ na Anambra Broadcasting Service 88.5 ebe eji wee mara ihe eji wee mara Igbo. Ndị na-akọwapụta ihe gbasara omenala, asụsụ na ejirimara ndị Igbo ka o si na-abịara ụnụ ntị. Unu echefuna nọ ndị nzukọ ndị Igbo Programs Limited na-ahazi ihe a ka o si wee dị. Anyị bụ Maazị Chukwudi Ejimofo, tuo m aha ịkpọ m ya Chukwu amaghị, na mụawụ Amaka Esther Ajero, onye a na-etu Ugwudibe eze ji ya ka eze ji eme ọnụ. Anyị na-ekenekwa ụnụ, na-ekenekwa onye si na ihe a ga-adị, Chief Fidelis Oyster Nweke, Ide Ugbene, Ugwumba Ugbene. Ndị a bụ onye si na asụsụ omenala Igbo ga-adị. Anyị na-ekene ụnụ. Anyị ga-agbapụ ya ọsọ ka anyị banye agba nke ọzọ, mana tutu anyị apụọ, anyị ga-akpọpụta ndị etu o si wee gaa na nke anyị mere eme. Ndị ọma Igbo ndị dike, ngwanụ lenụ ka o si were gbatakwuru na asọmpi nke taa, nke dara n'agbata ndị Community Secondary School Isianiọcha na Community Secondary School Uru. Ndị Isianiọcha ji ọkpụ 10 wee sụwapụ ndị Uru Community Secondary School Uru isi. Ha Isianiọcha nwere pasentị 40, ebe
ndị uru m nwere pesenti 30. Ndewo. Rivco Energy and Construction Company Limited, a subsidiary of Fidwas Group of Coils. We construct roads, bridges, we build edifices. We are giant in power supply sector, power transformers and solar lights of any sort. Our physical construction methodology in design, engineering, material selection, safety measures and environmental concern are top-notch in road construction. Our appetite on harmonization of ground contamination, groundwater protection and vibrations has elevated us to the top echelon of group construction industry. Rivco Energy and Construction Company Limited is dependable partner in environmental waste management services, sludge evacuation and erosion control. Our office is at number 11B Emekuku Street, D-Line, Port Harcourt, Rivers State, Nigeria. Plant Yard, Kilometer 19, Aba Port Harcourt Expressway, Oyigbo, Rivers State. Call us on 0803 310 0782 or email us at rivcomenergy@yahoo.com. Rivcom Energy and Construction Company Limited. Quality job delivery is our hallmark. Excellent services is our trademark. And honesty is our benchmark. Anya bego na-agba nke abụọ na ihe omume asọmpi nke afọ 2025 nke Chief Fidelis Osita Nweke na-akwado. Chief Fidelis Osita Nweke bụ onye Ọkanọt. Ọ na-asị na asụsụ na omenala ndị Igbo ga-adị. Ihe omume asọmpi a bụ nke ndị Ọka North. Ụlọ akwụkwọ niile dị n'Ọka North ha ncha ka achịkọbara ọnụ na-asị ka ha bịa sụọ asụsụ Igbo dịka ha si amụ ya n'ụlọ akwụkwọ, maka na imegide ihe n'ụlọ akwụkwọ ịpụta bịa gosi ihe ị na-eme, ọ bụ na nwa onye ma ihe ị na-eme. Onye maka o ji wee wepụta atụmatụ a na-asị ka anyị na-ekene ndị na-akwado anyị. Unu echefuna na Anambra Broadcasting Service ebe ọ na-eme ebe mmemme dị. Anyị nọkwa na ihe onyonyo nke Facebook nke a na ịbịa ịpịnye emepe ekwentị gị itinye pekem ABS Radio TV.com. Ama na onye ọbụla na-ebe ọ na-eme mgbe tinye mmepe ekwentị gị ABS Radio TV.com. Ifu anyị ebe anyị nọ dịka ndị Igbo, ebe anyị nọ na-asụ asụsụ Igbo n'obi ndị Anambra Broadcasting Service. Ka anyị banye na agba nke abụọ n'ihe ome nke anyị bịara tata. Ugwudibeze Eze Jemọnụ. Ngwa ndị be anyị alaghachikwala. Anyị gara azụta obere ahịa wee bata. Na agba nke abụọ anyị na-abanye ugbu a, ndị na-ama aka, ndị na-asọ mpi a gụnyere ndị Community Secondary School Obofe Mmiri na ndị Community Comprehensive Secondary School Ugbene. Ụmụ akwụkwọ ha ncha nọ ebe a imetakwa n'obiọma. anyị na-ekene ụlọ onye ụmụ akwụkwọ kwunu na-anụ. Anyị ga-akpọ afọ ụlọ, anyị ga-akpọ ụlọ akwụkwọ gị, gwa ya afa gị, gwa ya ụlọ akwụkwọ gị. Ugwudibeze anyị na-akpọlite ndị Community Secondary School Obofe Mmiri. Kedu afa gị? Ọ bụ onye Obofe Mmiri? Nọdụ anị. Afa m bụ Nwada Onwegbu Susan Oleube. Afa m bụ Nwada Ụmadị Chinachere m Chinyere. Onye na-ekwu ya bụ okwu ya ume. Anyị na-akpọlite ụmụ akwụkwọ Comprehensive Secondary School Ugbene. Aha m bụ Nwada Ibebuna Mmiri Anchidebube. Aha m bụ Ezu Obianuju. Afa ndị nkụzi ha, onye nkụzi du ha bịa. Afọ onye nkụzi ndị Community Secondary School
ọba ofe mmiri gụnyere Igwe Ogechukwu na onye nchịkọta ụlọ akwụkwọ ahụ bụ Odoziakụ Agụndụ Gladys, ebe onye nkụzi du ụmụ akwụkwọ Comprehensive Secondary School Ugbene wee bịa bụ Chiama Chinyere, ebe onye nlekọta ụlọ akwụkwọ ahụ bụ Odoziakụ Evan Okorie. anyị na-ekene ndị nlekọta ụlọ akwụkwọ niile n'ebe ha hapụrụ ụmụ akwụkwọ ha wee ịbịa asọmpi a. Anyị na-enye ha ekene pụrụ iche ebe na ebe ọbụla onye ọbụla nọ anya anyị ruru mana ụkwụ anyị ruru. Anyị na-ekene ndị na-elekọta ụlọ akwụkwọ niile na ndị nkụzi kwa ha wee bịa maka na a sị na esibe ete wee na-ejebe nkwụ. O wee bụrụ ka o si adị ngwakwa orole mgbe anyị ji adobiri ya ọzọ. Onye ọbụla gee anyị ntị, anyị na-akpọlite ndị Community Secondary School ọba ofe mmiri ọnụ egwu ọlụ ebube. Ajụjụ a ga-ajụ unu ga-amalite na 31 wee ruo na 40, nke ndị iti kpọrọ 31 to 40. Akpọọ gị ọhọrọ ajụjụ nke ị chọrọ ịza, anyị na-akpọlite gị ọnụ egwu ọlụ ebube. 31. 31 wee sị, otu n'ime okwu ndị a na-ezipụta mmii dịka nyere ụda ume. Nke mbụ, mụta. Nke abụọ, mụrụ. Nke atọ, mapụta. Nke anọ, mmadụ. Mapụta. O mere ke ọ dara ya, onye otu ya nyere ya aka. Umeadị Chinechere mmadụ o nwere ya. Anyị agaghachina na Comprehensive Secondary School Ugbene na-akpọlite Ezu Ọbịanuju. Ọrụ ajụjụ gị. 31. Azala ya. 33. 33 wee sị, na Mbediọgụ. Ọkwa ịma akwụkwọ Mbediọgụ. Ọ sị gị na Mbediọgụ, akụkọ mbe na ezi kọwara ihe mere dash. Nke mbụ, mbe ji aga nwayọ nwayọ. Nke abụọ, ezi ji asọgharị ọnụ n'ala. Nke atọ, mbe ejighị arị elu. Nke anọ, anụ ezi ji atọ ụtọ. Ezi ji asọgharị ọnụ n'ala. O nwere ya. Anyị aga na Community Secondary School ọba ofe mmiri, anyị na-akpọlite Umeadị Chinechere m. Ọrụ ajụjụ gị. 32. 32. Ọ sị gị na otu ebe a esoghị n'ekwumekwu Igbo. Otu ebe esoghị n'ekwumekwu Igbo. Nke mbụ, akpaala okwu. Nke abụọ, egwuregwu. Nke atọ, agwụgwa. Nke anọ, ụkabuilu. O mere ke ọ dara ya, onye otu ya ọnụ egwu ọlụ ebube. O nwere ị ga-agbakwunye. Agwụgwa. O mere ke ọ dara ya. Ajụjụ agaalara ndị Comprehensive Secondary School Ugbene. Ezu Ọbịanuju. Ọ sị gị na otu n'ebe esoghị n'ekwumekwu Igbo. Nke mbụ, akpaala okwu. Nke abụọ, ọwụ egwuregwu. Osoghị na ihe ndị a na-ekwu. Anyị ga-ama na akpaala okwu, agwụgwa na ụkabuilu n'ofu nna mere gịnị mụrụ ha. Ngwa ka anyị gbapụ ya ọsọ. Anyị ka nọkwa na Comprehensive Secondary School. Ọrụ ajụjụ gị, ibe egbu na Mary Ann. 34. 34 wee sị, onye dere akwụkwọ Mbediọgụ. Nke mbụ, Tony Ubesie. Nke abụọ, FC Ọgbalụ. Nke anọ, Godi Onyekonwu. Nke anọ, Betian Osuagwu. Godi Elekanu. Godi Onyekonwu mere ke ọ dara ya, onye otu ya Eze Ọbịanuju gbazuo ya onu. Onye dere akwụkwọ Mbediọgụ. Nke mbụ, Tony Ubesie.
nke abụọ FC Ọgbalụ, nke atọ Godi Onyeko, nke anọ Betian Osuagwu. FC Ọgbalụ. O nwere ya. Ajụjụ anyị wee laghachikwa azụ na Community Secondary School Ọba Ofe Mmiri. Umadi Chinecherem. Umadi Chinecherem. Ọ nọkwa ya? Họrọ ajụjụ gị. Ugbede. Anyị na-abanye na Community Comprehensive Secondary School Ugbene. Community Secondary School Ugbene. Anyị na-akpọlite Umadi Chinecherem. 37. 37. O wee sị gị leta a na-ebu otu adreesị bụ dash. Leta ana m achọ ihe. Nke abụọ leta nke onye. Nke atọ leta ụmụnna. Nke anọ leta mba na mba. Na-ewere iwe, anyị ga-abịaghachi obere oge. Anyị nwere obere. Rifcon Energy and Construction Company Limited, a subsidiary of Fieldworks Group of Coils. We construct roads, bridges, we build edifices. We are giant in power supply sector, power transformers and solar lights of any sort. Our physical construction methodology in design, engineering, material selection, safety measures and environmental concern are top-notch in road construction. Our appetite on harmonization of ground contamination, groundwater protection and vibrations has elevated us to the top echelon of group construction industry. Rifcon Energy and Construction Company Limited is dependable partner in environmental waste management services, sludge evacuation and erosion control. Our office is at number 11B Emekuku Street, D-Line, Port Harcourt, Rivers State, Nigeria. Plant Yard, Kilometer 19, Aba Port Harcourt Expressway, Oyigbo, Rivers State. Call us on 0803 310 0782 or email us at rifconenergy@yahoo.com. Rifcon Energy and Construction Company Limited. Quality job delivery is our hallmark. Excellent services is our trademark. And honesty is our benchmark. Rifcon Energy and Construction Company Limited, a subsidiary of Fieldworks Group of Coils. We construct roads, bridges, we build edifices. We are giant in power supply sector, power transformers and solar lights of any sort. Our physical construction methodology in design, engineering, material selection, safety measures and environmental concern are top-notch in road construction. Our appetite on harmonization of ground contamination, groundwater protection and vibrations has elevated us to the top echelon of group construction industry. Rifcon Energy and Construction Company Limited is dependable partner in environmental waste management services, sludge evacuation and erosion control. Our office is at number 11B Emekuku Street, D-Line, Port Harcourt, Rivers State, Nigeria. Plant Yard, Kilometer 19, Aba Port Harcourt Expressway, Oyigbo, Rivers State. Call us on 0803 310 0782 or email us at rifconenergy@yahoo.com. Rifcon Energy and Construction Company Limited. Quality job delivery is our hallmark. Excellent services is our trademark. And honesty is our benchmark. Ndọma anyị alaghachikwala ụnụ. Ngwa ajụjụ dịka anyị kpụ n'ọnụ na-ekwubu na gara ndị Community Secondary School Ọba Ofe Mmiri. Anyị kpọlitere Umadi ma Chinecherem. O wee sị na ya họrọ ajụjụ nke 37 nke jụrụ wee si o. Leta na-ebu otu adreesị bụ dash. Nke mbụ, leta ana m achọ ihe. Nke abụọ, leta nke onye. Nke atọ, leta ụmụnna. Nke anọ, leta mba na mba. Leta ana m achọ ihe. O mere ke ọ dara ya. Anyị na-akpọlite onye otu ya wụ ọnụ egbu ọlụ ebube. Nyere ya aka. Leta mba na mba. O mere ke ọ dara ya. Ndị Comprehensive Secondary School Ugbene Ezu Ọbịanuju gbatịa ha olu. Leta ụmụnna. O mere ke ọ dara ya. Ihe ọwụ bụ leta nke onye.
leta ka onye na-ebu otu adreesị nke anyị wee bụrụ ya. Anyị na-akpọlitekwa ndị comprehensive secondary school Ugbene. Ibe egwu na m Mary Ann họrọ ajụjụ gị. 39 39 wee sị ekere ụda ume Igbo ụzọ dash. Nke mbụ 6, nke abụọ 2, nke atọ 4, nke anọ 1. ụzọ abụọ. O nwere ya. Anyị alaghachi na community secondary school Ọba Ofe Mmiri. Anyị na-akpọlite ọnụ egwu Ọlụ Ebube Chukwu. Họrọ nke gị. 40. 40 wee na-ajụ sị ndị were asụsụ Igbo dịka asụsụ ha bụ: nke mbụ Abịa, Ogoni na Ijọ. Nke abụọ Imo, Ekiti na Mbanọ. Nke atọ Anambra, Imo na Abịa. Nke anọ ala Hausa na ndị Igbo. Anambra. Na-aga n'iru. Anambra na Imo. Ọgwụgwụ lekwa ya jụrụ gị ebe a sị gị ndị were asụsụ Igbo dịka asụsụ ha bụ Abịa, Ogoni na Ijọ. Nke abụọ asị gị Imo, Ekiti na Mbanọ. Nke atọ asị gị Anambra, Imo na Abịa. Nke anọ asị gị ala Hausa na ndị Igbo. Anambra, Imo na Abịa. O nwere ya. Anyị alaghachi na comprehensive secondary school Ugbene. Anyị na-akpọlite Ezu Ọbịanuju. 36. 36 wee na-ajụ sị asụsụ bụ ihe mmadụ na ibe ya ji dash. Nke mbụ asa ụka. Nke abụọ ekpe udo. Nke atọ emekọrịta. Nke anọ asa okwu. Emekọrịta. O nwere ya. Anyị na-akpọlite ndị community secondary school Ọba Ofe Mmiri. Ajụjụ fọrọ ebe a bụ nke 32, 35 na 38. Site ebe a họrọ ajụjụ gị. 35. 35 wee sị izu atọ pụtara abalị dash. Nke mbụ abalị 5, nke abụọ abalị 20, nke atọ abalị 4, nke anọ abalị 12. Abalị 12. O mere ke ọ dara ya. Onye otu ya gbanyere ya aka. Abalị 2. O mere ke ọ dara ya. Ndị comprehensive secondary school Ugbene. Ibe egwu na Mary Ann ngwa. Ọ sị na izu atọ pụtara abalị dash. Nke abụọ asị gị abalị 5, nke abụọ asị gị abalị 20, nke atọ asị gị abalị 4, nke ị na-asị gị abalị 12. O mere ka ọ dara ya. Ihe ọ pụtara bụ abalị 20. Anyị na-akpọlite ndị comprehensive secondary school Ugbene. Ezu Ọbịanuju họrọ ajụjụ gị. 32. 32 wee na-ajụ sị otu ebe a esoghị n'ekwumekwu Igbo. Anyị azaala ya. Nne m họrọ ọzọ. 37. Azaala ya. 36. Ihe ọ fọrọ ebe a 38. 38. 38 wee sị mkpụrụ edemede eji ede ihe n'oge ugbu a malitere n'afọ dash. Ya bụ mkpụrụ edemede abịdị eji ede ihe malitere n'afọ dash. Nke mbụ n'afọ 1960, nke abụọ n'afọ 1961, nke atọ n'afọ 1963, nke anọ n'afọ 1962. N'afọ 1963. O mere ke ọ dara ya.
onye otu ya ngwa ọ bara gị n'aka n'afọ 1964 o mere ke ọ dara ya o nweghị agbagbo 64 ebe a mana ịdawa anaghị isi anyị aga na community secondary school ọba ofe mmiri anyị na-akpọlite ọnụ egwu ọlụ ebube chukwu ajụjụ wee sị gị mkpụrụ edemede eji ede igbo n'oge ugbu a malitere n'afọ dash 1960 nke mbụ nke abụọ 1961 nke atọ 1963 nke anọ 1962 1960 o mere ke oluwara isi ngwa onye otu ya wo 1961 o nwere ya ya gazie Igbo bụ Igbo ndị ọma anyị ji m ọnụ anyị ma na n'ebe ọ bụla onye ọbụla nọ ugbu a ọ na obi na-atụgharị kpọọ si n'asụsụ Igbo maka na mgbe a sụrụ asụsụ Igbo etu isi nke ebe kachasị nke n'ebe ụmụaka anyị nọ anyị fụrụ na asụsụ Igbo na-apụ apụ anyị wee tụnye aka si ka ihe ndị a ụnụ fụrụ etu ụmụaka anyị si eme ajụjụ anyị na-ajụ na ebe ọbụla ụnọ ị na-asụrụ nwa gị Igbo ajụjụ anyị na-ajụ ndị nkụzi anyị kedu etu unu si akụziri ụmụaka Igbo ajụjụ anyị na-ajụ nne na nna bụ kedu atụmatụ m na-enye ụmụaka gbasara omenala asụsụ Igbo n'ụlọ ụnụ ofu nwanne nwoke bi obodo oyibo si na nwa ya ọ bata sụọrọ ya sụpịrịsụpịrị ya si onwe ihe ị chọrọ n'aka m ịsụọrọ m Igbo o wee bụrụ nwa ya ọbụla onwe onye chọrọ ihe n'aka ya ọ sụọrọ Igbo biko Igbo bụ Igbo anyị bụ ndị na-anụ ọgụ gbasara mkpochapụ etu asụsụ na omenala Igbo si apụ ọ gaghị apụ ya nwa ka anyị bịara ebe a eme taata anyị were ekene ndị niile na-akwado anyị ndị na-akwadoro ihe a na-eme n'oge ugbu a na ihe niile anyị na-eme ugwu dịbe eze ọ bụ ka eze ji eme ọnụ mgbe unu hụrụ a na-akpa nkata niile gbasara Igbo obi adịghị anyị mma na asụsụ na omenala Igbo na-ekpochapụ unu na-afụ dịka anyị si na-ekwu anyị wepụtara atụmatụ a ka e were gosi ihe a na-eme unu na anyị ndị ji ekwentị ha pinye ịkpaka kpaka wee banye na absradiotv.com ifo anyị ebe anyị nọ dịka ndị Igbo na-eme ihe ndị Igbo na-asụ asụsụ Igbo ka o si wee dị anyị na-asụ asụsụ Igbo nke na-akpụ nkụrụ anyị na-asụ asụsụ Igbo nke na-eme anyị bụ ndị nzukọ ndị Igbo Programs Limited bụ ndị na-ahazi atụmatụ a anyị na-ekene unu na-asụ unu dododo Ogbudibeze nwoke eze ji eme ọnụ ndị ọma ka anyị gwakwa na ka o si wee gbata kwụrụ n'ihi na ihe ọbụla a na-eme ndị Igbo si na a na-ehu nkịta akọrọ a na-azụkọ ya n'anya ka ọ hapụ ịbụ na a na-atụ ya mbọ anyị na-agwa unu ka ịma aka a si were gaa n'etiti ndị Community Secondary School ọba ofe mmiri na Comprehensive Secondary School Ugbene ndị ụlọ akwụkwọ Community Secondary School ọba ofe mmiri nwere pasenti 25 ebe ndị Ugbene nwere pasenti 40 nke pụtara na Ugbene ji pasenti 15 wee sụkasịa ndị Comprehensive Secondary School Ugbene anya o wee bụ ka o si wee gaa n'ụbọchị nke taa demenụ daalụ ihe a na-ekwu bụ na o nweghị onye dara ada anyị bịara ịmụta ihe asụsụ na omenala Igbo ka anyị na-akụzi ihe anyị na-eme bụ ndị nkụzi na nne na nna na ha kụziere ụmụ ha asụsụ Igbo atụmatụ a ga na-aga n'iru n'afọ ọbụla anyị wee na-ajụkwa ndị Igbo ebe ọbụla ha nọ gburugburu na-asị ha kụzie na asụsụ Igbo maka na nke kwuru na igwe okwu mgbasa ozi ọtụmadị Anambra Broadcasting Service 88.5 nke anyị kwuru onye nọ n'ụgbọala ya na-anụ onye nọ n'ụlọ ya na-anụ onye nọ na keke ya na-anụ onye nọ n'ọlụ ugbo ya ji igwe mgbasa ozi ọ na-anụ ya ọ na-aga gburugburu dịka ọnụ igwe mgbasa ozi dịka ABS o nwere ebe ọbụla ọ na-eje ebe niile a na-akụ ozi eziri anwụrụ ọkụ na-eru ozi ziri 88.5 na-eje ebe ọbụla ị chọrọ ya ọ gịnị ka anyị na-ekwu iwe na-ewe anyị
na asụsụ omenala Igbo na-apụ ya maka iji chịkọ ụmụaka ọkwa ndị nọ n'ọnụogo akwụkwọ nke dị nta bụ nke ndị bekee kpọrọ junior secondary ka ha nwa bụ ndị bịara n'ụlọ akwụkwọ niile dị na Ọka North ebe anwa ka esi wee na-eweta ụlọ ife anyị na-enekwa anya ndị ụlọ akwụkwọ ndị ọzọ ndị okpuru ọchịchị ọzọ na Anambra steeti ịbịa chịkọ ụmụ ha asụsụ Igbo na-anụ ọkụ n'obi ndị na-achọghị ka ọkụ ndị nna nna ha gụnyere ha n'aka nyu na-akpọ ha o biko kwalite na ụmụ anyị ka ha bịa tie ịgba ka anyị mara na asụsụ Igbo dị ụtọ. ọ bụkwa naanị ihe ụmụaka ka a na-eme mgbe ụfọdụ anyị na-asị na ihe ụmụaka ka a na-eme ọ bụkwa ihe ụmụaka maka na o nwere ọtụtụ ndị okenye ga-abụ na ha agaghị asụ asụsụ Igbo ruo nkeji abụọ na-etinye ihe asụsụ bekee asụ ndị iti maka na onye ọbụla anaghị anụ asụsụ nna ya bụ gịnị onye iti mpataka. mgbe ụfọdụ unu uche na ụmụaka unu na-asụ sụpịrịsụpịrị nke ndị ihe a iche na ọya bụ na-amụtaghị akwụkwọ mba ndị na-eme nka na ụzụ n'obodo ọbụla ma ndị China ma ndị ihe ha ji akụziri ụmụ ha n'ebe ọbụla ha nọ bụ asụsụ ha ndị Germany asụsụ ha ka ha ji akụzi gị na-afụ na ebe ọbụla a na-arụ ndị ka na ụzụ ndị ihe ndị mba ịsụta asụsụ sụpịrịsụpịrị nke ndị ihe a bụ ịmụta asụsụ ọ ga-adị ka onye mụtara asụsụ Igbo mụtara asụsụ Hausa mụtara asụsụ ọbụla Ugwudibeze mụ ka eze ji eme ọnụ iji wee gbakwunye onye mụ na ya na-achịkọba ihe a na-ekwu biko ndị Igbo be anyị a sị na ọdụ gbara ala wee onye adụrụ m ọnụ ọ bụkwa n'ịsụ asụsụ ka anyị na-ebere akwa ya n'ala ala o nwere ọtụtụ ihe eji mara anyị bụ ndị Igbo dịka erimeri anyị ekike anyị mmadụ one na-erije abịrịka mmadụ one na-eri akịdị mmadụ ka ndị na-arụ akịdị aka na-arụjekwana ya ka ndị na-eme eweta ụgba eweta mma ma ọ bụrụ ndị Owere alaba anyị ndị be anyị biko na erimeri anyị dịkwanụ mkpa ekike anyị dị mkpa ọ bụrụ na onye Igbo ka ekike ọ sịgodị ya nọrọ mba kwuru mba ifu ya site n'ekike ị ga-ama na onye abụ nwanne gị ọ ya ka eji asịkwa na nwanne dị na mba mana anyị niile bịa bụrụ ndị na-akpochi gbochi nke ndị bekee ị ga-afụ nwanne gị fere anyị asụrụ sụpịrị fere nwanne anyị agaghị ama na nwanne anyị ka ọ bụ mana mgbe anyị laghachiri azụ na ụmụ ihe ndị eji mara ya ọ bụkwanị Chukwu nyere anyị ụmụ ihe ndị esighị n'elu daa Chukwu kere onye ọbụla debe ya n'obodo debe ihe ha ji enyere ndụ ha aka asụsụ anyị omenala anyị erimeri anyị nhụrụ uwe anyị ihe ndị a bụ ihe ndị eji mara ndị Igbo biko ka anyị weghachi n'azụ la Chineke kere ụmụ ihe ndị a debe adịkwana iberibe biko nio ana m ekele ụnụ onye afọrọ taa si fụkwanụ ya eshio anyị na-ekele ụnụ chebiri na anyị n'izuụka ọzọ n'oge dị etu a mgbe dị etu a na ebe na Anambra Broadcasting Service 88.5 anyị na-ekele ụnụ anyị ga-eje ka anyị maka na ọ bụrụ na anyị anaghị tata anyị agaghị afọ echi anyị na-achịkọta ya ọnụ afa mbụ Maazị Chukwudi Ejimofọ ọmụma bụ onye nhazi onye ndezi ihe nzukọ ndị Igbo Programs Limited ebe a ka ihe a si wee na-erute ụlọ ntị daalụ ya ga